na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, anyị agbakọtago ọnụ n'aja masị n'ụwa iji welu sọpụrụ onye nwe anyị, iji welu kene ya ekele maka ihe ọma niile ka ọ na-eme na ndụ anyị, maka odudie na afọ ọma ya n'ebe anyị niile nọ. Ka anyị na-ekele onye nwe anyị maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewere onwe anyị, ezinụlọ anyị dị iche iche, ụmụntakịrị anyị, atụmatụ anyị niile dị mma erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu anyị, ka ọ na-agbazila anyị, ka ọ na-agọzi anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi dị iche iche nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị rụnata isi ya na rụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Anyị na-erunyekwazị aja masị ya n'ụzọ pụrụ iche maka ụmụntakịrị anyị niile, ọkacha ndị na-akwado ịnachiga n'ụlọ akwụkwọ. Ka Chineke onye fụrụ anyị n'anya, onye na-echekwaba anyị, onye na-edu anyị, nọnyere ụmụntakịrị ndị a niile, n'ihi na ha na-awụ ahụ n'afọ n'afọ. Ọtụtụ n'ime ha amaghị aka ndị ha na aka ebe ha. Anyị wee na-ayọ Chukwu onye fụrụ anyị n'anya, o wezugala anyị ụmụntakịrị n'ụwa ya nke COVID n'ụwa, na mgbe ha na-agụ nyaba akwụkwọ, ka ha rapụ izute nyaba ọya ahụ nọdụ n'iru, ka ha nọdụ n'azụ, ọya ahụ nọdụ n'azụ, ka ha nọdụ n'ihu, ka ha wee nwekwa n'ike gụọ nyaba akwụkwọ n'udo, rapụ iburukwanụ ya bụ ọya butere nne na nna ha, kama ka ha gụọ nyaba akwụkwọ n'udo na n'ime ịbụ Chineke. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile, ụmụnna emeghere m okwu site n'echiche na okwu n'omume, site na mmehie, site na mmehie nke kasị ukwuu, ọjọọ ọgba na ndị ọzọ ejima na ndị ọma na ndị nsọ niile, na ụmụnna onwewara usoro Nwachukwu anya. Ka Chineke ji ike niile meela anyị ebere, gbara anyị njọ anyị gaa, ma duru anyị na ndụ ebere. Otito dịrị Chineke n'elu kasị elu.
nzọpụta si n'aka gị abịara anyị. Ọ bụ gị họrọ anyị bịakwama anyị ụmụ gị n'ime Kristi. Were obiọma lekwasị anyị bụ ụmụ gị họtara ahọta anya. Biko mee ka ndị niile kwere na Kristi nweta ezigbo inwere onwe ha, wee nwetakwa aṅụrị dị ebighị ebi. Anyị yọrọ nke a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Ezekiel. Okwu onye nwe anyị ruru m ntị sị m, nwa nke mmadụ, ekenyela m gị ọrụ ịbụ onye nche n'ụlọ Izrel. Mgbe ọbụla ị nụrụ ka m kwuru ihe ọbụla, dọrọ m ha aka na ntị. Ọ bụrụ na m sị onye ajọ omume na ọ ga-anwụrịra, ị hapụ ịgwa onye ajọ omume ahụ okwu ka ọ tụgharịa obi n'isi ụzọ ọjọọ ya. Onye ajọ omume ahụ ga-anwụrịrụ njọ ya, ma aga m agbago ụgwọ isi maka ọnwụ ọ nwụrụ. Ma ọ bụrụ na ịdọọ onye ajọ omume ahụ aka na ntị, bịakwa gbaa mbọ ịtụgharị ya n'ụzọ ọjọọ ya, ma ya akachie ntị jụ ịtụgharị n'ụzọ ọjọọ ya, ọ ga-anwụrụ njọ ya, ma ị ga-azọpụta isi onwe gị. Okwu nke Osebuwa. Taa, ọ bụrụ na unu anụ olu ya, unu emekwala ka obi unu kpọọ nkụ. Taa, ọ bụrụ na unu anụ olu ya, unu emela ka obi unu kpọọ nkụ. Taa, ọ bụrụ na unu anụ olu ya, unu emela ka obi unu kpọọ nkụ. Bịanụ ka anyị kwere Onyenwe anyị ukwe aṅụrị, ka anyị tụọ okwute nke nzọpụta anyị, ka anyị were inye ekele kpọrọ ya isi ala, bịakwa were obi aṅụrị bụọrọ ya abụ ọma. Taa, ọ bụrụ na unu anụ olu ya, unu emekwala ka unu kpọọ nkụ. Bịanụ ka anyị sekpụrụ ya, bịakwa kpọrọ ya isi ala, ka anyị sekpụrụnụ n'ihu Onyenwe anyị, onye kere anyị, n'ihi na ọ bụ Chineke anyị. Anyị bụkwa ndị ọ na-azụ ka atụrụ, bịakwa bụrụ igwe atụrụ ọ na-edozi ụzọ. Ewo, ma ọ bụrụ na unu anụ olu ya taa, unu emekwala ka obi sie unu ike, dịka na Meriba, dịka n'ụbọchị ahụ na Masa n'ime ọzara, ebe nna nna unu ha nọrọ nwa m. Ha nwara m, ma ọ bụ ezie okwu ha hụrụ n'ọlụ ebube m.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Ejila onye ọbụla ụgwọ ọbụla nke na-abụghị ụgwọ ahụ onye ọbụla ji ibe ya. Ụgwọ mmadụ ịhụ ibe ya n'anya, n'ihi na onye hụrụ mmadụ ibe ya n'anya edebezuola iwu. Ihe niile e nyere n'iwu: akwala iko, egbula ọchụ, ezula ohi, enwela anya ukwu na iwu ndị ọzọ kwekọrịtara isi n'iwu a: hụ mmadụ ibe gị n'anya ka ị siri hụ onwe gị n'anya. Onye hụrụ mmadụ ibe ya n'anya adịghị eme ya ihe ọjọọ. Ihe ọ pụtara bụ na ịhụnanya na-emezu iwu. Okwu nke osebuwa. Hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah. Onye nwe anyị kwuru sị, atụrụ m na-ege m ntị, ama m ha, ha na-esokwa m. Onye nwe anyị nọnyere ụnụ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ụmụazụ ya sị, ọ bụrụ na nwanne gị emehie gị, jee tụọ ya mmehie ya n'ihu ebe naanị gị na ya nọ. Ọ bụrụ na ọ ṅaghị gị ntị, ọ bụrụ na ọ ṅaa gị ntị, iritere nwanne gị ahụ uru. Ma ọ bụrụ na ọ ṅaghị gị ntị, kpọrọ onye ọzọ maọbụ mmadụ abụọ ga-agba akaebe n'ihe ọbụla e kwuru. Ọ bụrụ na ọ ṅaghị ha ntị, gwa ụka nke Chineke. Ọ bụrụ na ọ ṅaghị ntị n'ihe ụka kwuru, were ya ka onye ala ọzọ maọbụ onye ọna ụtụ. N'ezie, asị m unu, ihe ọbụla unu kwupụtara na ekedoro n'agbụ n'elu ụwa ga-abụ ihe ekedoro agbụ n'eluigwe, ma ihe unu kwupụtara na atọpụrụ agbụ n'elu ụwa ga-abụ ihe atọpụrụ agbụ n'eluigwe. Ọzọkwa asị m unu, ihe ọbụla mmadụ abụọ n'ime unu jikọrọ ọnụ rịọ n'ekpere, Nna m nọ n'eluigwe ga-emere unu. N'ihi na mmadụ abụọ maọbụ atọ zukọrọ ọnụ n'aha m, ebe ahụ ka m nọ n'etiti ha. Oziọma nke osebrụwa.
Otito dịrịnụ Jesu, onye jisi ike. Amasị onye ọbụla nọ na ajamasị n'ụwa na-asị ka Chineke onye fụrụ anyị n'anya, onye na-echekwaba anyị, na-agọzi unu, na-echekwaba unu niile. Ana m ekelekwa Chineke n'isi ụmụntakịrị anyị niile, na-asị ka Chineke onye fụrụ ụmụntakịrị n'anya bịakuru ụmụntakịrị ndị a niile n'aka n'ụzọ pụrụ iche, nwee ike chekwabakwa ha niile dịka o si kwesị ekwesị. Na-ayọkwazi n'ụzọ pụrụ iche uche onye ọbụla ka dịkwa ya, maka na ihe na-ebenụ ka na-eme gịnị ka na-ebe, ọ nabero ọ ka na-ebekwa. So uche onye ọbụla dị ya, na-echeta mgbe niile, na-akwụ aka gị as often as you can. Ọ dị nnukwu mkpa na ịnọrọ ebe ọbụla dị abụọ na ịtọ nọkọ ọnụ, tinye ihe a n'ime gị ka o nyetụ aka, na-enye ohere dịka o si kwesị ekwesị, maka na ihe na-ebe na-ebe. Onye Chukwu na-azọ na-eme gịnị? Na-azọ onwe ya. So zọba onwe gị, bịaba ụka ka Chineke nwekwazi ike na-echekwaba anyị n'ụzọ pụrụ iche. Tata okwu Chukwu m ga-alụtụ aka n'ịfụnanya ya na mgbaghalụ. Ịfụnanya na mgbaghalụ. Okwu n'ụwa dara ọkpụrụkpụrụ nne, ịfụnanya ya na mgbaghalụ, ya bụ love and reconciliation, or love and forgiveness. Egosila anyị na ihe ọgụgụ nke mbụ enwetalụ n'akwụkwọ nke Ezikiel, ebe asị Ezikiel dịka onye amụma ya jee ka ọ kụzielu ndị mmadụ nkụzi, na o jekwanụ na-akụzi ya bụ nkụzi, na-enwekwanụ onye gere ya ntị ka ọ na-akụzi ya bụ nkụzi dịka onye amụma, na ngọzi ga-adịla onye ahụ. Mana ka ọ na-akụzi ya bụ nkụzi, enwekwanụ onye ọbụla kpọchila obi na nkụzi ọ na-akụzi, na ọ bụ onye ahụ ka ụta dịle, na ọ bụrụzi onye amụma ka ụta dịle. Maka na ọrụ onye amụma bụ gịnị? Ikwu ihe Chineke gwara ya anya kwuo. Ọ dịkwazila onye a na-agwa agwa ịnụrụ ihe ọ chọrọ ịnụrụ na etu o si chia. O welu na-alụtụla anyị aka n'ụzọ pụrụ iche, dịka mụ na gị nọ ka ndị ụka. Anyị niile bụ ndị amụma, anyị niile bụ ndị ụkọchukwu, anyị niile bụkwazi ndị eze. Icheta mgbe a na-eme ụmụntakịrị mmiri chukwu, enwelu ihe anyị na-emegasị na ya bụ mmiri chukwu. Nke mbụ, a na-ewelu ụmụ mmanụ niile adị ebe a tee ụmụntakịrị ahụ. Nke mbụ, a na-ete ha mmanụ krizin. Kedu ebe a na-ete mmanụ krizin? A na-ete ha n'etiti isi. Ihe eji ete ha mmanụ krizin nụnwa n'isi bụ maka na ụmụntakịrị nụnwa ga-abụ ndị echiri echi, ha ga-abụ ndị ụkọchukwu, ha ga-abụ ndị eze. Ndị amụma bụ mmanụ ka a na-ete ha n'isi, ndị eze bụ mmanụ ka a na-ete ha n'isi, ha wee bụrụ eze. Ọ bụ ofu mmanụ ahụ a na-ete ndị eze ahụ ka a na-ewelukwazi mmanụ krizim nụnwa tee ụmụntakịrị n'isi mgbe a na-eme ha baptizim. Ọ bụrụ ọsọ ụmụntakịrị, ma ndị mekwaziri baptizim dịka okenye. Den etecha ha mmiri chukwu ahụ, mmanụ ahụ, enwekwara ihe ọzọ ụka na-eme na-agbakwa ọkpụrụkpụ. Abịa na ntị ha, ụkọchukwu eme gịnị? Asị Chineke mepee ntị ha ka ha bido n'ugbo okwu Chineke. Kedu ihe eji aya ayọ ka emepee ntị ha ka ha n'ugbo okwu Chineke? Maka na onye amụma na-eme gịnị? Na-anụ okwu Chineke. Onye amụma na-abụ akwụkwọ nsọ si ije na agba ochie niile, etu esi ekwu ya sị, thus says the Lord. Onye ntị ochi ọ ga-anụ ihe Chineke na-ekwu? Mba. Onye ọkpọchi ntị ọ ga-anụ ihe Chineke na-ekwu? Mba. Onye mere abịa na ntị ha, eme akara nke obe wee sị dị nwa anyị Jesu Kristi, bịa mepekwa ọnụ ntị nụnwa ka o ghele oghe, ka o ghele oghe. Den emechaa akara nke obe ahụ na ntị, kedu ebe ọzọ a na-emekwazi akara nke obe? Eje n'ọnụ nwatakịrị ahụ mee gịnị? Ma akara nke obe si Chineke mepee ọnụ nwatakịrị nụnwa ka o bido kwuba okwu.
maka na ihe onye amụma na-ekwu bụ gịnị? Ihe ọ nụrụ ka Chineke gwara ya ka ọ na-eme gịnị? Ka ọ na-ekwu n'ọnụ ya. Ọnya bụ akala niile ahụ a na-eme. Ya bụ na etu a mụ na gị nọ tata n'ụlọ ụka anụnwa, anyị niile bụ ndị amụma, anyị niile bụ ndị ụkọchukwu, anyị niile bụ ndị eze. Okwu dịzi na ya bụ ịghọtala onyinye nụnwa Chineke nyelụ gị iji kwazie wele alụ ọlụ. Kedu etu isi eji wele alụ ọlụ? Egosi anyị ihe onye amụma Izike kwu tata, sị ya jee banye gị jee kwuo, encourage people, encourage good, encourage what is good, then discourage what is evil, and then don't keep silent in the face of evil. Ịna-anya n'ụwa tata, ịfụ na mgbe ụfọdụ gịnị ka ndị mmadụ na-encourage? Ihe ndị mmadụ na-encourage tata bụ ihe adịchaghị mma. Ịbata n'obodo anyị n'ala Igbo, enwe onye si ebe ọbụla buru ego bata, obodo eme gịnị? Echie ya echichi. Enwere onye chọziri ịma ma onye nụnwa ọ kpatara ego nụnwa n'ụzọ kwụ ọtọ ka ọ kpatara ya n'ụzọ ọjọọ. Sọọsọ ihe ama bụ gịnị? Na o nwetago ego. And we encourage our youth to continue to do crimes. Ndị mmadụ a na-eme ihe ọjọọ ka e wee chie ha echichi ka obodo wee nabata ha. And so in one way or the other, we encourage evil. Mana ihe a gwara anyị n'akwụkwọ nsọ sita asị, encourage good, discourage evil, and then do not keep silent in the face of evil. Inekwa anya nyaahụ ka njechalụ ụmụaka parish m ga-eme confirmation on the 9th. Mmesialụ ha confession. Wee sị ka nje na another parish weta ihe. On my way, either because of the weekend, if na half of kids that were outside yesterday were half naked. How do I put it? Some of them, let me say this in English so that you understand me very well. Some of them were wearing very tiny up that was stopping here. And you see the whole of their stomach dangling out there. And then some of them who were wearing that were also wearing some tiny that looks like an underpant, that you can see all the cleavages of their body. What can you call such a kid? Because it's not good. Why would you be half naked in the public? Have you ever seen a child who is presenting a flower to the president, ordinary president, who dressed up like that? No. Just to give a flower to the president, you dress so well, you dress so gorgeously, some nice gown looking so good. Have you ever seen a newscaster in the television dressing like that? No. People dress up well in the public. Have you ever gone to look for a job and you dress like that and they give you the job? It's not possible because it is indecent. It is indecent. Now, kedolu de la anyị dị ka nne na nna, onye ka nji ekwuo na anyị niile bụ ndị amụma, anyị niile bụ ndị ụkọchukwu, anyị niile bụ ndị nkuzi. Sometimes anyị nwa na-adị perplexed by the environment anyị nọ ya sị, hey, ụmụ America, hapụkwa na ụmụ America. Enwekwana ihe bụ ụmụ America. Ihe ọ bụ ụmụ gị. Ụmụ Okeke, ụmụ Okafọ, ụmụ Mgbankwọ, ụmụ ihe ọ bụ. Enwere ụmụ America. So n'ihe ọ bụ what you garbage in is what you garbage out. What you put in is what you get. And so, in a mere America, America, America. Nwatakịrị because okwu Chineke is still the same thing. Etu okwu Chineke dị na 2,000 years ago, okwu Chineke ka bụkwa ihe ahụ ọ bụ welu tata mụ na gị nọ. Ọ bụ agbanwe. Ihe ọ bụ na Nigeria ka ọ bụ na America, ka ọ bụ na South Africa, ka ọ bụ na Europe. And so, etu ọ bụ na isi dozibe gị, etu ahụ ka ọ ga-adị. In a man of America, and you allow them to go half naked, and sometimes you don't even escort them. Okay, fine, if you want them half naked, because all the kids in for yesterday, some of them were looking like 11, 12,
13. Okay, ọ bụ na onye ahụ abụrụ an adult, it's okay, ọ ga-handle nwa onwe. Mana nwa 11, 12, 13 na-agali na street half naked, what is it? And so ọnya ka Ezekiel na-agwa anyị tata, mgbe ụfọdụ anyị na-emechi ọnụ anyị rapụ ikwu ihe anyị ga-ekwu mgbe anyị ga-ekwu. Sometimes ị nwere ike ikwu ha meghe gị ntị. It still doesn't matter. Ọnya ka Ezekiel continue saying it. Continue saying it. At least so that ị kwuchazie ya, ọ bụ na onye ahụ egere ntị si etu ahụ too, ị mara na Chineke arapụ gị. Maka akwụkwọ nsọ si anyị, when you do not discourage evil and you encourage evil, na anya bụ Chineke ga-strike gị. Mana ọ bụ na ime ihe ị kwesịrị ime mana onye ahụ egere ntị, na ọ bụ onye ahụ ka ọ dịrị, na ọ bụrụzi nwa ji ụgwọ. Ọ bụrụ okwu Chineke nyelu mụ na gị tata, abịa n'ihe ọgụgụ nke ịbụọ egosi anyị ihe bụ ịfụnanya. Ịfụnanya ọsị anyị na basis of love bụ ihe imele onye ọzọ eme gị, ọ ga-eme gịnị? Ọ ga-adị gị mma. Ọ bụrụ na ọ na-abụ mmadụ dobe ego, ije welie, ewelukwa ego nke gị, ọ ga-eme gịnị? Ọ ga-adị gị mma. Mana most often efu na idobe ego gị, mmadụ welie, obi ga-agbawa, ị na-aba ụlọ niile a na-ada. Mana mmadụ dobe nke eme gịnị? Ije kpele ya. Etu a ka ọ dịkwazi akwụkwọ nsọ goes like so many things. Onye na-anụ nwaanyị kpọrọ nwunye onye ọzọ, ọ dị mma? Mba. Ana ọ bụrụ na mmadụ kpọrọ nwunye gị na ọ ma adịghị mma, emena gịnị? Akpọrọ na nke onye ọzọ. Ọhịa akwụkwọ nsọ kwuru tata, ewelu na ihe abụrọ nke gị. Do not take what does not belong to you. And ịmara ihe ọ ga-abụ mmadụ mee gị ọma adịghị mma, ga-emeni onye ọzọ. Ọ bụrụ na mmadụ kwuo gị okwu azụ like gossip or jealousy or whatever it is, and ịma na ọma adị mma na ịnụ na mmadụ kwuru gị okwu azụ, ekwu na onye ọzọ okwu azụ. Ọnya ka Chineke chọrọ ka anyị n'anya tata, that we have to measure our own love of others by the basis of love we have for ourselves. If you have love for yourself, malụkwa na etu ahụ isi fụ onwe gị n'anya ka onye ọzọ si ime gịnị? Fụkwazi onwe n'anya. Etu ahụ isi fụkwazi ọlụ gị n'anya ka onye ọzọ si ime gịnị? Fụkwazi ọlụ ya n'anya. And so love others as we want them to love you. Abịa n'ozi ọma egosi anyị n'ụzọ pụrụ iche n'okwu dị nwa anyị Jesu Kristi. Ọ sị na ọ bụrụ na nwanne gị mefie gị, gịnị ka ị ga-eme? Ọ sị nwanne gị mefie gị, gị kpọọ ya n'akụkụ ebe ọ bụ sọsọ gị na ya nọ. Ihe o kwuru abụrụ na ọ bụ na nwanne gị mefie ya, gị ji ekwutọọ ya n'azụ. Ọ bụrụ ihe o kwuru. Ihe o kwuru, ọ sị ọ bụ na nwanne gị mejọọ gị, gị kpọrọ ya n'akụkụ, isi ya nna ma ọ bụ nne, ihe anyị mekwuonụ na ọ dị ọkwụnụ mma, na ọ bụkwa na imeli etu a na ọ ka adị m mma. Akwụkwọ nsọ si tata, mana ikwuo ya etu ahụ ọ bụzi ya na onye ahụ aghọtara, gị kpọtakwazi mmadụ na-abụ ọzọ, unu akpọtakwa n'akụkụ si a nna ma ọ bụ nne, na etu isi mekwa n'ihe a na ọ dịrọ m mma ma ọ bụ na ọ dị mma. Ọ bụ na onye ahụ ekwetara, gị mee gịnị? Gị kpọrọ ya jekwurukwa ụka nke nzukọ. So ihe ọ gosi bụ that we have to go through series of steps. Kedu ihe o ji wedị mba for those steps? Because forgiveness is very important as a Christian. Enwere onye na-eje ụka ga-afụ eluigwe mana obi etichiri etichi. Onye ụka obi ada etichi. Onye ka Jesu si wepụta all this level of steps. Can you wait for that? Seeking for forgiveness and reconciliation is very, very important. Very, very important as a Christian. Akwụkwọ nsọ sị, do not let the sunset find you still angry. Ekwena ka chi pụta n'ụtụtụ iwe nyaahụ aka na-ewe gị. Kedu danger? Kedu ihe Chineke ji kwuo ya? Ihe Chineke ji kwuo ya bụ na ị bịara pụ iwe nyaahụ aka na-ewe gị, o were gị pụta echi, by the time you know it, it will be so complicated. It will be so intertwined na ama etibi ọzọ. Onye ka o ji wee sị, do not let the sunset find you still angry.
because you should not give the devil his opportunity. Ụmụnne m na Kristi, Chineke chọrọ ịdụ mụ na gị ọdụ n'ụzọ pụrụ iche tata, ka anyị lebanyekwa anya na ya wee nwee ike si na ya na-agbakwazi ọsọ okwukwe nke anyị na-agba. Ọsị nke mbụ, encourage good, discourage evil, don't be silent in the face of evil. Ọsị nke abụọ, fụ mmadụ ibe gị n'anya, ịmala etu ahụ isi fụ onwe gị n'anya, ịmala etu ahụ isi chọ ka ihe gị na-aga alụ gị ọfụma, ịmala etu ahụ isi chọ ka ezinụlọ gị na-aga ọfụma, ịmala etu ahụ isi chọ ka ọlụ gị na-aga ọfụma, ịmala etu ahụ isi chọ ka ihe ọ bụla ị na-eme n'ụwa anụnwa na-agalụ gị ọfụma. Sikwa etu ahụ cheelu mmadụ ibe gị echiche etu ahụ. Wish the other person by your side as good as you wished yourself. Nke abụọ. Then nke ịtọ, ọsị enwekwana onye mehielu nwanne, reconcile as quickly as possible. Then onye kwanu na-emekwana ihe bụ ihe aha dịrọ mma, try to change, try to improve, maka na ọkwụnụ mmadụ nwe ọgọdọ ewu na-ata. Ka Chineke gọzikwanụ mụ na gị tata, ka ọ na-edu anyị, ka ọ na-agbazila anyị, ọkacha n'oge nụnwa anyị nọ na nnukwu njem nke nyanya. Ka Chineke wepụkwazila anyị mmụọ nke nyanya ahụ ma gbasịa anyị niile ike site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke. Ekpere nke ndị kwelu nụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere n'oche ha. Onye nwe anyị, onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọnọdụ anyị niile nke anyị bụ bịa tata na-achọ igosipụta gị n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya.
nnatazi isi a narụnye Chineke ọtụtụ ebumnobi ndị ọzọ gụlụkwazi n'ụzọ pụrụ iche ụmụntakịrị nke kọmuniti anyị niile na-ekpele yọọ amala Chineke n'isi ha niile. Onye nwe anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị chegị n'iru n'ụbọchị tata n'ihi na anyị nwere nchekwube siri ike na ị ga-aza ekpere anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Ụmụnna m ka aja mụ na unu na-achụpụrụ ihe ga-asọ Chineke jike niile nara nọ. Chineke onye ntọala ndị ji obi ọcha na udo efe gị site n'oke anyị na-eketa n'emume ihe omimi nke a, biko mee ka ezigbo ofufe anyị jikọrọ ọnụ na-efe gị bịa rue n'ihu ebube eze gị, ka o wetara anyị ikwudosi ike na ịdị n'otu. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụnụ welite n'obi enu anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na nsọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke jikere na onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe mere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a, anyị na-eso okwe ndị mama niile nke n'igwe na-eto ebego oge niile n'ukwe na-asị
nna anyị dị nsọ ezie sọgide edo ihe dum nsọ anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site ịrụkwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edunya n'ọnwụ nke o jiri aka wee nara o wee raa achịcha nye gị ekele n'otuto nyawa ya nye ya ụmụazụ ya sị nara nụ nke a rie elu ya ọnụ niile nke a bụ arụ m nke a ga-eduru nye maka otu akwa ka o si mee mgbe ha richara nyanya so buru iko mmanya nyekwa gị ekele n'otuto bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọ ọnụ ya ọnụ niile nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe a ga-agwa ya n'ihu nna n'ihi mmadụ niile nke were gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe obibi nke okwukwe anyị na-eme ugbu a nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke kwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ nna cheta nsụkwa gị gazuru ụwa niile menụ ka ịhụnanya gị jupụta ya gọzie ndị pope anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile na ndị mere uche gị na wee keta ndụ ebebe ka anyị soro kwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na-edekọrọ otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ n'otuto niile site n'ụwa ta ụwa niile nna anyị nọ n'eluigwe zọpụta n'anya anyị na-arịọ gị ose n'ụwa na-ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile anyị ewerekwanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstọl gị udo ka m na-arapụrụ udo nke m ka m na-enye unu elekwa anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị nye ya udo niile ka n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe udo ka ose bụ ụwa dịrị unu mgbe niile nyeritanụ unu ekele nke udo ndị m na Kristi dị n'ụlọ nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọrọ iri nke nwa atụrụ Chineke ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee na ndụ ebebe
anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, okwu gị na oriri nsọ gị na-enye ndị kwere na gị nri, na-enyekwa ha ndụ. Otu anyị si mezue emume aja nwa gị hụrụ n'anya, sikwa otu a mee ka anyị rite uru isonye na ndụ ya mgbe niile. Anyị rịọrọ nke a site na Kristi onye nwe anyị. Tito Jesu. Because parish name sorry, I'm going to second collection before everything else. Second collection. Choir, because. Jesus. Because our first Sunday of the Mass, Sunday, the Okane. Then because Corona table and a father goes you. The choir because Nayaka. Maria, Amen. Judge Jesus. Come on, question our parish because parish can require onye ọbụla gbaa mbọ na-ekpu mask ya n'ihu mgbe niile ụka na-aga n'ihu because the only time you can take off your mask or after you take your communion briefly to put it in your mouth. Because parish never can cheta no one choro any mass intention. Bambo mea 1 week ahead. You know, already too close to the time that you intend
for your intention to be announced, because you can make your intentions, mass intentions 1 week early. A na-echetakwara anyị na agbasa ụka onye ọbụla were nwayọọ nwayọọ pụọ ka anyị ghara inwe ọgbakọ ọbụla n'ime ụlọ ụka maka ọnọdụ anyị nọ n'ime ya ugbu a. Parish na-arịọkwa ka onye ọbụla onye na-abata abata use all the main front entrance, ma mgbe a ga-apụ apụ we can use every other exit. The 2020 Pontifical Collection for the support of the Holy Land, the Holy Land shrines. Usually, an emeda collection na Good Friday. Mana nke afọ a ga-eme ya n'izu na-abịa abịa, izuụka na-abịa abịa, Sunday, September 13th. So that special collection a na-eme for the Holy Land shrines. Nke a na-eme bụ na Good Friday. Ọ gaghị awụzi Good Friday n'afọ a. Ọ ga-awụ na Sunday na-abịa abịa, biko ka anyị kwado maka ya. The Catholic Charities now sponsor a wellness program nearby St. Fortunata. The church parking lot. Sunday, September 19th. I'll be here from 9 a.m. up to 5 p.m. So, I got a COVID-19 antibody test for anybody interested. You know, you have the opportunity to make the antibody test, which is very important. Yeah, use the opportunity I have here next Sunday at the parking lot. Sunday night, Sunday, September 19th.